No, welcome to my life. No. No, after mo ba makekwo. Abo na nkabizi na abanye ma na abata my life. No. Tata bo 30th July 2025. No go from the beke. No. No go for Igbo. I know no one ke isi. Onwe isi ka anyị nọ ya. Mgbada iche iche na Igbo nwe ife na-akpọgasị ya. Orezenre, fa na-akpụ ya ọnwa ife ji ọkụ. Ọnwa ife ji ọkụ. Ọnwa nke isii. Obodo dị iche iche na Igbo nwe ife na-akpọ ọnwa anyị nọ ya, mana ọnwa nke isii. A na-akpụ ya ife dị iche iche. Ndị ewon fancha niile dị mma. No. Tata n'izu Igbo taa bụ afọ. Ndị ewon asị na afọ taa ga-amala anyị mma. Anyị mana njiri mara afọ bụ anyị na-ekene anyị be nna anyị n'ụbọchị taa, na-ekene anyị Igbo niile. Na-ekene anyị ebe ụmụ Igbo obigasị. Anyị ebe anyị na ụmụ Igbo obigasị ka anyị na-ekene n'ụbọchị taa bụ afọ. Anyị na-ekene mmụọ niile na-eche na-edu anyị Igbo. Na-echebe nna anyị, na-echebe ukwu nna anyị. Na-ekene mmụọ niile anyị na-aba ya wee bịa ụwa. Anyị na-ekene chi anyị, na-ekene agwụ anyị, ndị otu anyị dị iche iche. Mmụọ niile anyị na-aba anyị gbala anyị okilikiri, na-enyela anyị aka na iji ụwa anyị bịalụ ferikakwanụ. Anyị ekene gbado fa ncha niile, na-ekene fa, na-asị fa biko ike agwụkwọ na fa n'ọlụ fa na-alụ na ndụ anyị. Ndewonụ nọnụ. Ọ gịnị ka nkụzi nketa, nkọwa nketa na mkpakọrị ụka nke nji bịa taa ọ Wednesdays ka nji akụzi bekelụ ife gbasara ọdịnala Igbo. Eso m na ndị na-akwado ntọnanị ọdịnala na omenala Igbo, si na ọdịnala anyị na omenala anyị na ọma nna akatọrọkwa m ya n'anya. Ọ malụ mama ife dị na mmụọ abụrụ ife a na-akata n'anya. Ife dị na mmụọ abụrụ ife ị ga-anọkọta ijemebe oku a ga-akpọ ya wee nye gị ikike, nye gị ọfọ ị ga-eji welu na ife agwala gị mebe. Ya akatọrọ m ya n'anya. Ndewonụ. A sị m na ife anyị ga-enebela anya na ya n'ụbọchị taa bụ n'ọnwa nke isii ọnwa eji eri ji ọfụ. Na ọ dị mkpa na anyị bụ ndị na-eme ọdịnala ma gbatasịla ọdịnala ọfụ na uche anyị dị ya, na anyị gbadoro anya n'ọnwa na anyị na-emekwa ife kwesịrị na anyị ga na-eme dịka nwa afọ Igbo, dịka ndị Igbo, n'ịkwado ọdịnala anyị. Maka na ọnwa ka eji eli ji ọfụ. Ụfọdụ elibego, ndị be nna m eligokwa ji ọfụ, mana mụ nwe ebe a nna aka m eliro ji ọfụ, mana ndị be nna m eligo ji ọfụ. Agbọrọ m ka ndị be nna ya eligo omepeni, ndị be nna ya eligo ji ọfụ. Yes or no? Inwe ike taịpụlụ m eligo ji ọfụ maka ndị be nna ya eligo. Ọ bụ na ịdịrọ sure, isi m not sure. Ndị be nna ya nwere eligo ji ọfụ maka na eli ji ọfụ na Igbo niile dị iche iche, maka na emume ji ọfụ ka a na-afọ eme. Agụeme Sunday nnọọ. A sị m na nkọwa nke taa bụ ife gbasalụ ili ji ọfụ na Igbo. Biko nyanụ m aka shia kwa nnọọ. Agụeme Sunday nnọọ. Nyanụ m aka share my video kama ndị na-eso mmalụ na None of Life.
All Wednesdays can be live. As no ife gbasalu ili ji ọfụ n'ọnwa nke isii n'ala Igbo na Rezenry na-akpọ ya ọnwa ife ji ọkụ. Ife ji ọkụ. It has to do with our spiritual thing. Nya ili ji n'ala Igbo bụ ife dị na mmụọ ka a na-eme. Emume ife dị na mmụọ ọ bụrụ a common thing. Ọ bụrụ ife ọ ga-anọkata mmadụ eje donye si na ya na-eli ji ọfụ. Ya ọ bụ na anyị nọ na ọdịnala, anyị bụ ụmụ ọdịnala, uche anyị kwesịkwara ịdị ya nọ ife dị na mmụọ. Imelu ji, Maureen Ngozi, nọ imelu ji n'izu a ka eji emelu ji. Ndị be nna m na-asị nọ imelu ji nọ nne. Biko nyenụ maka share vidio ka ndị na-eso mmalụ na nnọ live. No. Imelu ji ọfụ. Ndị be nna m sị nọ na anyị na-emelu ji, imelu ji ọfụ. Nya uche anyị ya adịkwa na ya. Ndị be nna m emelugo, amara m ka ndị be nna ya emelugo ka bụ eligo ji ọfụ. Ọ bụrụ na nya nkọwa nkịta bụ nsọpụrụ ugwu a na-akwanye n'ọdịnala na a na-emelu ji, uche anyị ya adịkwa ya. Ọ bụ na ndị be nna gị jikwa asa ọfụma, ịma na oge dịka kịta ji ochie ga na-aka agala ọnụ maka ji ọfụ apụtabugo. Nya ji ọfụ ga-aka dị cheap karịa ji ochie. Nya uche gị dịkwa ya, jikwa asa ọfụma ma ndị be nna ya eligo ji. Ọ bụ dịka na ị nọrọ na village tupu ilie ji ọfụ, jikwa asa ka ndị be nna ya eligokwa ji ọfụ, maka na ọ ife dị na mmụọ. Ebukwa na ndị be nna ya ụzọ wee li ji ọfụ. Okay? Maka disrespect. Inupu isi. Ịma ka ọ dị ịma mbulu oche nọdụ anị nna ya kwụlọtọ ma nne ya kwụlọtọ. Maka na ife dị na ji, imelu ji, ili ji ọfụ, the spiritual ife dị na mmụọ n'ala Igbo. Mba ọbụla, obodo ọbụla na-abịa igwe mgbe fa ji agọ ji, mgbe fa ji emelu ji. Nya kaba arụ jụta ase ma emelugo ji. Ọ bụrụ na ndị be nna gị emelugo ji, ịma na ịdịgo free ili ji ọfụ. Ma gị na ezinụlọ gị abụ ebe ọbụla ụnụ nọ, tupu ilie ji ọfụ, cheta na ife dị na mmụọ na ọ bụrụ na ịbụ nwa afọ Igbo, bụrụ na ịbụ onye na-edo ese use ọdịnala, na ihe egota ji ọfụ mee nye ọbụlụ dịka Thanksgiving, ikene. Ndị America nwe mgbe fa ji eme Thanksgiving every year. Thanksgiving ọ dịkwa mgbe November fa ji eme Thanksgiving. Thanksgiving bụ ikene. Ndị be nna m eligo ji ọfụ, a na-akpọ ya Aju Festival. Daalụ sọ, daalụ Maureen Ngozi nwanne m, daalụ. Nya ọ bụrụ na ndị be nna ya eligo ji ọfụ, nya ọnya bụ na ịdị free ili ji ọfụ. Nwe ife a bụ nsogbu ndị mmadụ na-enwegasị maka ọ disrespect. Ịma ụfọdụ na-eje ji ọfụ pụtara na ebe ọfụ na township fegolu ji wanye n'ọkụ rie. Mụnwa ebe a nọ n'obodo oyibo ana m ji ọfụ apụtago, mana ọ dị cheap karịa nke ji ochie, mana aka m eliro ji ọfụ maka aka m kwadotere ili ya. Nye ọ dị mkpa liri nne, ọ bụ na ndị mbe nna gị ebukwa n'ụzọ lie maka ịma mbụ aja anị be nna gị. A na-emelu ji Aju Festival, a na-emelu ji onwelu ife dị na mmụọ, onwelu mmụọ a na-adị kpokee mmụọ niile dị na be nna gị, a na-adị kenefa maka na vanyela aka wee kọọ ife. Anyị ma mgbe ebido wee kọba ife, na vanyela aka wee kọọ ife, wee kọsịa ife etinye naanị wee meta wee wepụta ya, mmadụ wee libia. Ịkọ ife, mmụọ dị involve, aja anị dị involve, anị dị involve, anị na mmụọ niile ya na anị na-alụkọ ọlụ dị involve n'ife gbasalụ ịkọ ife na ịharvest, iwepụta ife akọ naanị. Elọtakwana naanị ebe anyị na-etinye ife anyị
ife anyị tinye ji ma ife anyị na-akọ akwa na ofu aja anyị a akwa na ebe a ka anyị nisiri ndị mmadụ anyị nisiri our ancestors. So inemi anya ọfụma ịghọta na mgbe anyị niile fa na fa aghọgọkwa aji esogoro na aja anyị ofu aja anyị a ka anyị tinyere ji ede ihe niile anyị kọrọ o wee mepụta nya ịfụkwa na fa nọrọzi ndụ na fa anwụgo mana anụ arụfa yi mgbe ba dị ndụ sozi na aja anyị ọnya bụ o ji dị mkpa ifu na ndị Igbo na-eme ụmụ ife enwere reason ọnya bụ ndị Igbo dị too spiritual nye ọnya kafa da anakọta eli ji ma ọ bụ na fa gọrọ ya na ọ bụ na fa alọrọ ya na ọ bụ na fa emere ife kwesịrị ime na mmụọ wee kene mmụọ niile nyela aka wee chekwala anyị ife anyị kọrọ wee pute anyị wee lie ya ọnya melụ eji emelu ya agụ ya adị ya na-agụ ya agọ tupu elibia ịma ụfọdụ uche anyị adị ya ụfọdụ na-adị je lie ji na ọ bụ na ndị be na fe eliro ji ma ọ bụ oyi gị asị gị na fa na-elikwa ji ọfụ isolu ndị oyi gị wee nabada befa na fa na-eli ji ọfụ emekwana ya ime nya all this respect nya ọ bụ na ndị be nna ya ka eliro ji aka emelụlọ ji esokwe na oyi gị welu jee na be nna ya ebe a na-emelu ji wee solofa melue ji all this respect ime nya gekwa ntị ụmụ ife a bụ nsogbu ndị mmadụ na-adị na ime enya elozakwana na slow connection elozakwana na chi gị ma ndị be nna gị eligo ji mmụọ ife n'ọlụ gị ụwa ma ọgbakị gị na chi gị abụsị na gị na chi gị ịma mbụnụ chi gị ụzọ wee melụ ji maka chi gị so na mmụọ dị na be nna gị mmụọ dị n'ukwu nne gị ndị be nna gị na-emelu ji ma ukwu nne gị mmụọ ife n'ọlụ gị ụwa chi gị so chi gị na ya chi gị na-eje ebe anwa nya ijezie lie ji ọ bụ na ndị be nna gị elu ife ọ na-adụ bụ na ibugolu chi gị ụzọ wee lie ji ịma mbuchi ya ụzọ imego ọnsọanị maka mmadụ adịghị ebuchi ya ụzọ ọ etulebe inemi anya n'ife ndị Igbo ji maka ọchị bụ ụzọ chi gị so agụ izu ịma na ịma mma mana chi gị so agụ izu chi gị ma mgbe ndị be nna gị ukwu nne gị fa ji eme ife niile ha na-eme ọgata ife gbasa ji ọfụ ijebe ịmakwa na ijebe oyi gị ọ bụ na ndị oyi gị dịka na-eme ife dị na ji na-eme emume ji wee kpọọ gị sị gị bịa na fa na-eme ji wee solu ndị oyi gị wee jee ebe anwa na-eli ji akụmana chi ga-amasị gị akụmana chi ga-amasị gị ịfụrụ na ọ na-adịbụ ndị Igbo nọkọta fasị ọ nwere ife ga-asị chi ma anọzikwa ome ọ nwere ife ị ga-emebe chi ya apụọ n'ụsọ ọsịtụfị akwa. These are technicalities n'ọdịnala. O nwere ka ị ga-esi jee na mba ọzọ jee libe ji ma ọ bụ na ndị ma ọ gị nwa isi eji libe chi ga-amasị gị li ji ahụ ịnwa ike na-eli ji ahụ asef ọgbakulu gị azụ iji si nye ji ọgbakulu gị maka na gị na chi ga-ayọrọ maka na gị na chi ga-anọrọ na ya chi ga-adịrọ n'izu maka na chi gị ma dị na mmụọ chi gị si eme ihe dị na mmụọ na chi gị ma na ụlọ aka emelụrụ ji iwe je melụọ ji ịma izike jee oyi ga-edu akpọọ gị gị bịa soli ya kaba jee melụọ ji ije ebe ahụ inwe nsogbu enwe ike nsogbu na ị na-eje nsogbu na ị na-ana nsogbu ma na ị na-ebe anwa maka na gị na chi gị ayịrọ maka na gị na chi gị anọrọ maka gị na chi gị adịrọ n'izu maka na ndị be nna gị aka eliro ji iwe je libe ji iwe jebe ime mmme ji ya makwa na ọ dị ka enwe ihe dị nsọ anyị n'ọdịnala anyị ga-akpachapụrụ anyị maka ụfọdụ ga na-enwe nsogbu anyị mama na-ebe nsogbu anyị si dịka ọ bụ na ozu ụdọ na be nna anyị na ọma mmadụ nwụrụ na be nna anyị for instance ijebe akwa ị kwesịrị ime ya n'ọdịnala Igbo ọ bụ dịka na ọ nwe nye nwụ na be nna gị gị na ọ na-azụ ofu na ụmụnna gị na ọ na-azụ ofu afa
na be nna gị ị kwesịrị iji akwa onye nwa dọlụ n'ozu ị kwesịrị iji akwa ebe mmadụ nwụ na ọ bụ na ozu dọ na be nna gị onye bụ enwe a lot of mistakes technicalities na n'ọdịnala people ji enwe nsogbu ịfụrụ dịka ọ na-adịbụ mmadụ nwụọ ijebulu onye nwa dọba na fridge for instance adọtebi aka na mọchụarị ọ dị mma maka ife ọ na-egbochi ife ozu ọnwa na-egbochi erika ọnya bụ ọ dị mma mmadụ nwụrụ ana inie ya maka na o nwere ka ozu ga-esi dị na be nna gị ijebe emume ijebe ịgba nkwụ ijebe ebe a na-enwe aṅụrị na be ndị mmadụ ma ọ na be nke gị ma ọ na be unu enwe ife dị ka ife dị ife aṅụrị ị ga-participate in ya maka na ozu dọrọ na be unu the same thing apply to ife ọbụla dị nya anyị na-anụrụ anụ nwere n'emume a na-eme n'ala Igbo na-ewu ewu na-adị jụọ ase kedu ife eji eme ife dị otu a kedu the technical onwelu nsọ dị ya onwelu nsọ dị ya ndewo Ndụbụisi nọ ife anyị na-ekwu okwu ya bụ nsọpụrụ irube isi dị na imelu ji n'ili ji ọfụ maka ọ na-abụ ewu ebe niile ji ọfụ amarọ m Ndụbụisi unu eligo ji ọfụ ndị be nna ya eligo ji ọfụ Ndụbụisi ịmaka unu eligo ji ọfụ Ndụbụisi ọfọ kaja unu eligo ji ọfụ igi nwe eligo ji ọfụ ọ ife anyị na-ekwu maka ya ị kwesịrị ọkwa ọ bụ na ị na-aba abata na live m ife anyị na-ekwu bụ nkwanyere ugwu anyị kwesịrị ịdị na-akwanye n'emume iri ji ọfụ ife anyị na-ekwu ya n'ọdịnala Igbo ịma mbụ nna gị ụzọ wee li ji ọfụ na ọ bụ na nna gị aka eliro ji ọfụ ọ bụ na aja na ibe nna gị aka eliro ji ọfụ na mmụọ dị be nna gị na va kemelụrọ ji na kenyere ọfa ji ị kwesịrị ili ji ọfụ ị kwesịrị isolo ọyị gị jebe mba ebe fabi dịka mba ebe ọzọ maka a na-afụ elifu ji ọfụ ị kwesịrị ijebe ụdị emume anwa ọnya so vancha dị na nsọpụrụ vancha dị na ụmụ technicalities maka ime ya ibulu ndị be nna ya ụzọ lie ji ndị mmụọ nọ be nna ya ọkwa nsọ anyị maka ịma mgbufu ụzọ wee melụ ji isogbu na chi gị ama nsokwa gị onwe ife mmelụ gị n'ụzọ ka ị na-eje ma ọ ka ị na-ana ma ọ ka ị na ebe anwa ịma na gị na chi gị maka gị na chi gị ayịrọ maka ịma mgbuchi ya ụzọ ụfọdụ oge na-adịwo mmadụ na-eli na ife agbakọli ya it's just like also enwere ike ị na-eli nri oge niile ị na-eli nri ya ife atụrụ ya asị ọ bụrụ na ị na-eli nri ife atụrụ ya asị ị na-eli nri ife atụrụ ya asị non every time ọ na-emere ọ na-repeat jee jụọ anya na jee agba n'afa ụfọdụ oge ọ na-enwe mmụọ na-anaghị nri meli ife iji eli ji atụrụ gị asị ili ọtụrụ gị asị ọ bụ na ị nọ na ọdịnala ị ga dị very careful ife a niile bụ technicalities dị n'ọdịnala onye ka m sị ka m weta n'ụbọchị taa ụmụaka ndị be nna m eligo ji nye adịghị m free ije imelu ji ebe a nọ ji ọfụ apụtakwugo ji ọfụ dịkwụzi chip karịa ji ochie mana aka m eliro ji ọfụ unu enwela ajụjụ ụmụ Igbo na-enwela ajụjụ any question unu enwere ajụjụ unu enwere ajụjụ nwee contribution unu enwe contribution no unu na-egesa ege unu enwere ajụjụ asị m ndị be nna ya eli gịnị ka ife a na-akpọ ọnwa ife a na-akpọ ọnwa bụ ọnwa nke isii ka ife na-akpọ ya na be unu na ọrezere na-akpọ ya ọnwa ife ji ọkụ ife ji ọkụ ịfụ onwe ife a na-alụ onwe ife a na-agọ onwe ife a na-agọdo n'izu a n'ọnwa a ka eji efe ji ọkụ. What does that tell you? So ife gbasalụ ji ọkụ nya na onwelu sacrifice a na-eme ekwesịrị ime tupu emelu eji atị na nwaanyị a ga-eji dị otu ọma ifo n'anya ndị Igbo dị too spiritual. Ife ọ bụ na Igbo na-eme nwelu reason. America nwe mgbe fa ji eme ekwubugo m na fa nwe mgbe fa ji enwe Thanksgiving. Fa na-enwe Thanksgiving na November time. Thanksgiving
Thanksgiving dị mma. Why na ịma mme Thanksgiving? O nwere anyị na-ada epu ife. Mana anyị Igbo na-eme meta ife. Ọ na-adịba itinye ife na anyị Igbo meta. Ya ikwesịrị ikene mmụọ niile, ekwesịrị ikene Chukwu okike. Na ọ na-adịbụ na anyị Igbo dị too fertile. Anyị Igbo abụrụ desert. Ọ bụ na ndị bi enwe ebe ga-eje na Nigeria ifo na ọ dị ka desert. Mana ine na anyị Igbo, Chukwu agọzi ka anyị Igbo. O nwere ife a na-ada akọ na anyị Igbo, ma ji, ma ede, ma mkpụrụ osisi dị iche iche, ma akwụkwọ nri dị iche iche. Akwụkwọ nri dị iche iche ụfọdụ dị medicinal na anyị Igbo. Nye anyị Igbo dị blessed. Ọ bụ na onwe ndị na-enwero ụdị ọ bụrụ sọsọ ife a na-akọ akọ. Ngozi dị na anyị Igbo, mmanụ ka ị ga-ekwubezi, or gas, or coal. Anyị Igbo dị too fertile. Ịmakwa ọ bụrụ dị sọsọ ife gbasara ili ji ọfụ, imelu ji ọfụ. Ndị Igbo kwesịrị inwe mgbe eji ekene Chukwu ka anyị Igbo dị. Na anyị be anyị dị mma. Na anyị be anyị dị fertile. Anyị ada achọ mmiri achọ na anyị Igbo. Mmiri gbara nwere mba. Ije dịka na be nna m. Ebe nna m. Anyị nwezulu mmiri ịtọ, rivers. Ije nnukwu nne m, anyị nwezikwa the same thing na ebe nna nnukwu nne m. Mmiri gbara Igbo kilikili, o nwere anyị Igbo bịa ịma mfụ dịka river, ịma mfụ stream. O nwere anyị ada achọ ụmụ ife achọ. Anyị Igbo dị too blessed. Nya, emume ji ọfụ a na-eme bụ an opportunity iji kene Chineke, iji kene anyị. Anyị bụ oke mmụọ, thy mother earth. Anyị bụ a big deity, a great deity. Hey, anyị bụ na anyị nchan. Anyị bụ mmụọ n'onwe ya. Earth. Ikenye n'ife ọ na-alụ. Ọnya bụ anyị bụ tenants. Anyị bụ landlady anyị. Ya, ikene anyị. Ikenekwu aja anyị. Aja anyị dịgasị iche iche. Na gịnị? Na anyị be nna anyị na-emete ife. Na ọ na-adịgba itinye ife na anyị oluta. Anyị eweli nwe anya. Ya tupu elibe ji ekwesịrị ime emume ikene mmụọ niile nyela aka na anyị nwere ike kọọ ife anyị kọrọ emeta, anyị ewelie ya. Ọnya ka o jide mma. Harry Chukwu nọ na-alụsọ ịghọtago ọnya ndị Igbo dị too spiritual. Ya biko gbaa mbọ ihe ị ga-eme bụ jụtakwa. Harry ama m ka ị ga-na-egebe ife nnekwu asị jụtakwa ka ndị be nna yi feligo ji ọfụ. Ọ bụ na ndị be nna yi keliri ọjọfụ elikwana ji maka ilie ji. Ọ bụ na ndị be nna ya keliro ibugolu chi ụzọ lie ji maka chi ga-ama nli ji, chi ga-ama nnelu ji. Na ọ bụ na ndị be nna gị emelụrọ ji maka mgbe eji emelu ji na be nna gị ka eji akpọku mmụọ niile dị na be nna gị, mmụọ ọnwa niile, ma anị, ma aja anị, ma alụsị niile, ma mmụọ niile dị na be nna gị na-enyela aka wee kọọ ife anyị kọrọ wee pụta. Ọ bụ dị agbalụ m mgbe ndị be nna m, mana agwarọ m n'oge akpọrọ m wee sị m na ndị be nna m elibegokwa ji. O wutalụ m na ma marụọ n'oge maka ụdị ife a dị mma. Yes, Chukwu okike rule. Hey, anyị gba Chukwu agọzika anyị Igbo. O nwere anyị na-ada eme ife. O nwere ife anyị na-achọ achọ. O nwere ife anyị na-ada achọ achọ. Nwa ife anyị na-achọ achọ. Anyị ada achọ mmiri gbara anyị okilikili. Anyị tinye ife na anyị ometa. Anyị nwere mineral resources. O nwere Chukwu agọzika anyị Igbo. Nya, n'izu a bụ a big opportunity. Ọ bụ na Igbo onye ọdịnala, na ị na-eme ọdịnala, a great opportunity n'izu a. Ọ bụ na ndị be nna gị aka eliro tinye ego ka ife dị iche na ara tinyelu ego onye ị nwere sisi tinye ụmụnna gị na ife eji eme gị eji eme mmeji ọfụ.
imi aja ni ben na gị mana ego gị dị ya afa ga-agọzikwa gị fancha so na ịkwanyelu ugwu anyị kwesịrị ịdị na-akwanyelu okay mana ọ bụ na afa aka eliro ama m na ji ọfụ apụtago o julu afịa kịta ọ dịkwuzi ọ dịrọ ngala ọnụ ka ji oche mana disi ike chelu ka ndị be nna ya dị eji tupu imelu eji. I just joined Omenani last year. I'm really learning ma. Can I do it? You say Harry. No. Omenani amaka. I want to go to Omenani. Bulung Igbo. Ogan onwe ifun organ ebolugi. Obulo ni na-eje ụka. Esoro m na ndị na-asịsị eje na ụka. Ejego m ụka. Eje di ọfụma. Jemie. So na-ekpele ndị mmadụ ekpele. Se na-elu ekwu ma hands. Na church. Mana ada m ejezi kịta. Mana ụka bụ religion. Okay? Ụka bụ religion. Ya ụka. Nwa ife ụka kụzisikwa dị mma. Nwa ife anyị ya amụta n'ụka. Ma ọ bụ na ị na-eje ụka. Mana ụka abụrụ ọdịnala. Ọdịnala bụ tradition. Ọ bụrụ ofu ife. Na nsogbu ndị mmadụ na-enwe bụ na follow na ọdịnala bụ religion. Ọdịnala bụ religion. Ụka bụ organized, ụka dị ka association, society na mmadụ banyelu. Ụka bụ society. O ji abụ na na-erejista nọ. Ịbụrụ Catholic register, ịbụrụ Anglican register na otu ndị ụka nọ. Otu ka ọ bụ. Ya society. Nke ọ bụ na ị chuzela ebe a. Ya agụọlụ gị nsọfa na ndị Catholic na kefazere ndị Anglican. Ya otu ka ọ bụ na society. Okay? That alone ga-agwa gị na ụka abụrụ ọdịnala. Mana ọdịnala abụrụ society. Abụrụ anaghị n'ala Igbo na-amụgo ya ibugolu nwa Igbo. Or your tradition. Inwe registration ọzọ ị na-eme. Registration na-eme bụ na nne nna ya ije nụta nne ya. Nna ya jere na-eme ego nne ya. Anụta ya mee ego nne ya nụta ya. Na ebulu ibilongo ụmụnna. Ebugolu nwa ọdịnala. Onwere ọzọkwa amụrụ anaghị ibugolu nwa ọdịnala. Nwere membership ọ bụla ị na-eme ịbịa ịza afa nna gị. Onwere ụtọ ị ga-atụ ka ị wee zaa afa nna gị. Na ụka bụ religion, ọdịnala bụ tradition, ọ bụrụ ofufe. Ya ichi ije ụka ị ga na-ejekwala onwe ya ụka. Otu ụka ọbụla nke ị na-eje na-edobe iwu ndị nke mana ejikwa n'ife dị na ntọnaanị gị ọdịnala gị ejikwa ya welu na-egwu egwu. Okay? Nya ụmụ Igbo. Yeah. Harry Chukwu ndị bụ na-emegofe emelugaji. Unemelugaji. Maureen Ngozi si na fe emelugaji na fa kpọl afa na-akpụ ya Aju Festival. Yes, Aju ị ga na-anụkwa Aju. Nya imelujikwa. Ịmara ka na-emelugaji. Okay? So gbaa mbọ ọ bụ na ịmara ka ndị be nna ya emelugaji. Ọ ife ị ga-eme n'izu a. Okay? Make sure na ịjụla ase malụ ka fe emelugaji. Ebukwa na ndị be nna gị ụzọ wee meluji. Okay? Onwere ajụjụ n'onwe for me. Onwere ajụjụ. Ogweme Sunday, ị na-egese ege nwere ajụjụ. Omepeni, nwere ajụjụ. Nwere ajụjụ. Uneligoji ka onye ligolu. Maureen, ndị be nna ya emelugoji iligoji ọfụ. Adama ife ọbụdị Adama adịka adị alike ili ji ọfụ kịta maka na ọ da asọ ụsọ. Ana m adịrapụ ya ka ọ katukwu aka. Ya ọ na-esokwa n'ife mere mmadụ eli ji n'oge maka ya ji ọfụ ada asọ ụsọ mana ọ na-adị chipado. I'm a check or Libya. Church is a place of learning, but our tradition and custom are almost forgotten. That's why our people go wrong way without knowing, and it's dealing with it is. I'm currently in Vietnam now. Vietnam kino. One name Harry.
ama m Igbo iso na mo you are my top follower na Vietnam ka ị nọ hey ụmụ Igbo unu na-ejekwa unu na-enweta ji ebe anwa na Vietnam na-enweta ji na Vietnam ọ ya adịla ya mma ife ọbụla ịchọlụ Harichukwu ife anwa ịchọlụ jebe na Vietnam ọ ya adịla ya mma Harichukwu ịbụ my top so na my top fans my top follower because share no ọ bụrụ na nwe kon share my program kan amụrụ m ka ndị page ma makwa na nọ live ọ ya adịla ya mma Harry ana m agọlụ ya ọfọ ogologo ndụ arụ ike n'okwu iji je Vietnam ihe ejikwa ya nata n'udo na ife anwa ịchọlụ jebe na Vietnam ihe enweta fancha asị m na anị be nna gị ga-anọnyelụ gị na mmụọ niile gị na va yebi ụwa na va ga-anọnyelụ gị na chi gị ga-anọnyelụ gị na agwụ gị ga-anọnyelụ gị na ịma mgba aka nata n'ihi ya eji ụkwụ gị nata ka isi je ọ ya adịla ya na mma ise Harry ise Maureen Ngozi Maureen no I have not because I don't Maureen nwanne m mụ na gị bụ ofu you okay Harry you order it from home mana Vietnam kwa na wow ndị Igbo ofia ka eji achụla anyị nwere ebe anyị na-anọrọ hey na wow nya Maureen is na ikeli roni like Adam like ya kita maka na ọ da-asụ ụsọ ọ na-adị ọ da-asụ ụsọ anyị mere mmadụ like ili ji kịta bịa aka m na-eligodi nke ochie ndewo nya biko uche gị dịkwa ya ebukwana ndị be nna ya ụzọ lie ji ọfụ ife ọzọ dịkwa mma thank you blessing to you I'm really enjoying your teaching ma thank you so much Harry you're welcome thank you nya ife ọzọ dị mma bụkwa abụgodị na ndị be nna ya ili sie ji ịchọrọ anụ ili ebe ọbụla ị nọ ịkpọ ọnya afọ igoti ya ikene Chukwu n'anya ka Thanksgiving ịmago Thanksgiving feast gị na ezinụlọ gị ikene Chukwu ha na ọkwa ji ọfụ unu na-emelụkwa ji ike naanị be nna gị fancha niile dị na ị observe ọdịnala ke naanị gị mmụọ gị niile gị na vayi webi ụwa ke naanị ebe ị nọ na-echetakwa ị na-aga ọfọ na eke naanị be nna gị na-adịkpụkwa anyị ebe ị gbadolụkwa n'ebe ị nọ na ha nyere ikike iwe nọdụ iwe kpọba anyị be nna gị ikene iwe mee ife dị na ya ọ bụla ọkụkọ ka ị gota a na-egote nwa ọkụkọ ọnụ anyị a na-egote nwa ọkụkọ ndụ dịka ndị nọ n'obodo Igbo mana ndị nọba anyị na-egote nwa ọkụkọ ndụ eme enye ọ bụrụ dịka a feast gịnị unu mebere enye ịma otu a na-esi nri Christmas something like that isi enye ọ bụrụ ezinụlọ gị na amalụ na ọta unu ji eli ji ọfụ na ala Igbo na anyị na-emelu ji ọfụ na a na-eli ji ọfụ na ya melụ o ji bụrụ aghọta na Thanksgiving ka a na-eme na imelu ji bụ Thanksgiving ọ dị very important na imeli ya na ibido mebi ya na ọ bụrụ na ese na echi observe ọdịnala ndewo ya ịma na ife dị na nsogbu anyị na-enwe bụ ife ụka cause go a lot of problems a sịkwa m na o nwekwa ebe ụka dị mma maka anya onwe ebe ọ dị mma nwee ebe ọ na-adịrọ m bụ nghọtafie dị na ya dịka ụfọdụ ndị lo na ụka bụ ọdịnala ụka abụrụ ọdịnala ụka bụ society n'ọnya bụ nghọtafie fapụtasị na a na-eme otu anụ ụka ichi uji ụka ijebela onwe ya ụka ịma na ife ị na-eje bụ society ijeme ife unu na-eme na egwetana ya n'ọdịnala ịghọtago dịka ife gbasara kịta anụnwa ikwe ili ji ọfụ emume ji ọfụ o nwee ndị ụka na-asị nọ ife alụsị no fetish thing kekose dịzi fetish ka tradition anyị si dịzi fetish ife dị na mmụọ bụ fetish mana ndị ụka na-eme ife dị na mmụọ o nwere ije ọnụ ụka na-akpọ Jesus blood of Jesus ọ dị ndụ ọkpọ mụrụ anwụ ka ego na-aghọlizila anyị so ifere na aghụghọ dị ya ị na-akpọ Jesus mee nka Jesus adọrọ ndụ Jesus anwụgo n'unu ma ndị na-akpọ Mary adọrọ Mary nwụrụ anwụ n'ọmụmụ ka ọ bụ St. Michael St.
St. Jude, St. Paul, St. Nka, St. Iva adine bo ife ngosel mmadụ bịala ụwa nwụrụ anwụ. Boze na ọ na mmụọ. A na-akpọfa. Kafa melu gị ife na mmụọ. No mmụọ kafa bụ na fa. Ka esi ya nyebezi nke anyị asị na anyị na-agọ mmụọ. Ọ bụrụ mmụọ kafa na-agọ. Anyị ncha na-agọ ma ndị ụka ma ndị ọdịnala anyị ncha na-agọ mmụọ. Fa ncha so agọ mmụọ. Ka ebe bụ ịgọ mmụọ. Ịgọ mmụọ bụkwa appease. Igodo. To honor, to appease, to respect. Ndị ụka na honor mmụọ no. They do that all the time. So ka esi ife dị sanye mene nke anyị. Nke Abraham, Isaac and Jacob. Ifa ndị anyị nọ dị ndị mmadụ ka babụ ya sị n'ụwa Moses. Ifa anyị ma fa amụsigo. Fancha nọ na mmụọ. Fa nọ na mmụọ. Fa nọrọ n'ife. Ya fa bụ mmụọ. Ife ọbụla na-anọrọ n'ife ikwube maka ya. Ọnọbịa ịgọba gị ya. Ịgodobegoli ya. O appease be gị ọnọba gị ya. Fancha niile eze na ịgọ mmụọ. Ya nke anyị adịrị iche. Ọ bụrụ anyị mebe nke anyị akpụrụ anyị n'ọnụ. Na anyị agọbọ mmụọ na anyị agọbọ mmụọ. Ma onye ọbụla na-agọ. Asị anyị no gịnị the fetish. I've had in ya. Nya ụka a created a lot of problem. Maka ime emume ji ma ndị na-akpọ ya imelu ji ndị na-akpọ ya ajụ fancha niile bụ Thanksgiving. N'izu a ka ndị Igbo ji eme Thanksgiving. N'Igbo a ka ndị Igbo I wonder calling up I'm agụ ife ide Harry Chukwu. Ọ dị egwu nwanne m. Ọ dị brainwashing card terrible. Fa na-emesi anyị emene. Anyị nke ka njọ bụ anyị esoluva na-agọ ancestors fa. Ancestors ndị ọcha ma nke ndị ndị Europe niile. Anyị soluva na-agọ alụsị na-agọ ancestors why na Jesus ama nwe ike? Ife Jesus ga-eji nwe ike. Ife a common sense. Ife Jesus ga-eji nwe ike. Bụ na a na-agụ ya. A na-akpụ ya afa mgbe niile. A na-enye ife, ya na-enye otuto. Ọnya, the more ị na-agọ mmụọ, the more mmụọ anwa na-aka arụ. Ife a common sense. Ifuru mmụọ dị na be nna gị, ịrapụ ịgọ mmụọ dị na be nna gị. Ọ dị, yeah, inferiority is a disease. It's a disease. Ịrapụ mmụọ dị na be nna gị, ọ dị dormant. Ọ dị dormant. Yeah? Ọma dị active. Ọma dị active. Ịrapụ mmụọ dị na ọ dị active. Okay? Mana ijere na-enye bie nni, reactivate enya. Ịgọbara anya, reactivate enya. The more ị na-agọ mmụọ, the more ị na-enye mmụọ nni, ka mmụọ anwa na-adị active. Very simple. All common sense. Yeah. Fapụta ihe vavi asị anyị na Jesus na ọ nwụrụ ụwa niile. Anyị gọbazia Jesus ụwa niile gọba Jesus. Onye ka adịrị mma ndị surprise na ọ bụ na Jesus nwere ike. Maka na ụwa niile na-agụ ya, agọba gị ya. Nya, na-enye sacrifice, na-enye offering, na-praise ya, agọdobe gị nya Jesus kwesịrị inwe ike. Maka mmụọ bụ na a na-agọrọ na mmụọ na-agụ ya mgbe niile na-enye nni, mmanwa na-akpa ike, mmanwa na-adị ike. Onye ka Jesus ji nwee ike. So the more ị na-agụ ya, the more ọ ga-enwe ike. Otu ọnwa, mana ife fa mezụla anyị fa, anyị abandonzia nke kwesịrị ịbụ Jesus anyị. Efuru dị ka mmụọ niile nọ na be nna anyị, nọ n'ukwu nna anyị, anyị may ever abandon, na-eji agụ alụsị ndị ọcha na-enye ya ike. Mana efuru ọ bụrụ na anyị pay equal attention na mmụọ nwa niile kwa senti ya nwa niile dị na be anyị. O nwere anyị Igbo na-enwere senti. Alụsị niile bụ senti. Mwakwule. Nsị gị na alụsị niile bụ senti. Ịma why? Ine ka esi si anyị na Jesus nwụrụ lee. Na ọ bịara were onwe ya nyefee n'aka ndị Juu ewee gbuo ya. Akwa ife gbara anyị. Adam akatakwu ka asịmasị na ejem ụka. Onye mebi na nke ibie. Yeah, freedom of worship. I understand that. Were onwe ya wee nyefee n'aka. Nya willingly
o nwere onwe ya nye ka egbu enya Jizọs bịara ụwa mana a ga-egbu mana akwa ife na-ekwu bụ akụkọ akọrọ anyị ewee gbuo enya ọ ka egbuzili ya ka ọ kpabazili ike ọ balị anwa onyelọ mere o ji nwezi ike efebezi anya nya ifere na Jizọs dị ka alụsị kedu ka esi egbu alụsị n'ala Igbo nya anyị bụ ụzọ ghọtada ife dị na mmụọ tupu Christianity bịa jụọ ka esi egbu alụsị ada akpụrụ mmadụ gbuo maka esi egbu alụsị n'ala Igbo ka esi egbu alụsị bụ na enwere ike nwee nsogbu nwee ife mkpa achọrọ igbe ofu onye na ezinụlọ ya ofu onye wepụta onwe si welie emebe alụsị na nye enyefe onwe ya na nye enyefe ndụ ya n'aka unu ndị ụmụnne ya ụfọdụ na-abụ dịka ife gbasara na facial protection ma na facial ife dị otu a ofu onye mee volunteer onwe ya enyefe m ndụ m n'aka ụmụnna m unu welu m wube alụsị unu gbue m ka esi ewu alụsị ka m jee na mmụọ jee gbobele ụnụ mkpa ọ ka esi ewu ife ka Jizọs mee nye alụsị niile anyị na-afụ na Igbo ka ọ dị o nwere alụsị na-eme a na-adị weta mmadụ egbu enyi ya n'ike fọsụ mba alụsị bụ mmadụ bịala ụwa nyela onwe ya nyela obodo onwe ya ka anya jee gbolofa mkpa na mmụọ ọ dịsịkwa na Europe ịgụọ dịka tradition ifu na famesikwala mgbe gboo ife gbasalụ mmadụ sacrifice ndụ ya ka obodo ya wee dị mma na ọ dịbala ole ka ife na-ekwu bụ ụka mebe ngaba mana anyị ga-enebele anya na maka alụsị ọbụla mmụọ ọbụla dị na be nna gị n'ukwu nne gị fata ga afụfụ anwa nọ onwe mkpọfa na egbo na mmụọ nye ọka mma na anyị nyelufa maka ụfọdụ ụmụnna ife eji na fa dị ndụ taa na fa na dịka akwali ọmụmụ n'ọzọ gbasalụ ọmụmụ ọ dị ka ife ya asị fertility goddess ọ bụ dịka ndị Europe fertility goddess fa nwesịrị ya bụ akwali ọmụmụ fa nwere nke fa mana ihe melụ bụ fa ji aghụghọ welu webata ya n'ụka akwụma dịka a na-eme Easter a na-eme Easter nọ akwali ọmụmụ kafa na fa na-agodo ọnya bụ dịka a na-eme Easter ifụfa ije sie mgbanwe fa na-egbupụta akwa ewelu dịka chocolate na-akpụ akwa ewelu chocolate na-enye shepu akwa ije na shop a na-egole na-enye gift mana ọ bụ na ike ka o si wa anụ fa na-emekwa dịka anụmanụ fa na-eyuzu karị mgbe ahụ eme chocolate bụ dịka yes anụmanụ fa na-eyuzu kakwala bụ rabbit fa na-eyuzu karị rabbit so ịpụta na shop dịka mgbe Easter lue ifu na fa ji rabbit welu kpụọ chocolate egolia na-enyesi ndị mmadụ present ka ife a ji use rabbit bụ anụmanụ spiritual symbol rabbit bụ fertility ọmụmụ na rabbit ya maka gịnị rabbit ọ bụ na jego maka rabbit rabbit ka ọ ga rabbit na-amụ gbogbo ịma rabbit nwere ike kịta ọmụsịa nwata dịka ọmụọ 7 ọjị mụọ 6 7 13 15 rabbit mụsịa nwata ịrapụrụ ya nke nwoke idebe ya na nke nwoke ọtụbịa ime mbọsị ya ozugbo mụrụ nwa how fertile rabbit dị ịgata jee gụọ anya jee research ọnya rabbit dị too fertile so ifu a na-eme ife gbasalụ fertility n'obodo a onye mere na Easter ha ji use rabbit na akwa maka ife a na-eme Easter bụ mgbe fa ji agodo ndị Europe ji agodo akwali ọmụmụ fa ji agwakọ akwali ọmụmụ mana fa ji dị idea wee webata ya n'ụka wee sị gị na Jizọs ekunigo n'ọnwụ aghụghọ fa ghọsịrị ebe ahụ so ụfọdụ ife a na-emesị mmụọ ndị Europe ka a na-agọ
mana ị mara na ọnwụ ndị Europe ka a na-agụ asọkwa m gị eje n'ụka bili ka m bili live and let's live mana uche gị dị ya ị na-eje ụka chetakwa na ị nwere nke gị ị na-akwado ụka ị na-akwadokwa ọdịnala gị ị na-akwado mmụọ ọdịnala ịma na ọ na-akwado foreign gods ịma dị na-akwado gods dị na be nna gị taa ife abụọ na ịbata my life now ife anyị na-ekwu okwu ya bụ na nọọ n'izu a ọnwa nke 6 onwe ndị ọrezen ife na-akpụ ya bụ ọnwa ife ji ọkụ ife na ji dị ya nwere na-akpụ ya ajụ ama ife ndị obodo nọ na-akpụ ya ọ nọ n'izu a ka ndị Igbo ji emelu ji kafa ji eli ji ọfụ ọ n'izu a ka ndị Igbo ji obodo niile dị n'ala Igbo ji ekene Chukwu Okike na-ekene anyị maka anyị bụ oke mmụọ anyị bụ anyị niile na-ekene aja anyị na-ekene mmụọ niile ya na anyị na-alụkọ ọlụ na o nyere aka anyị wee tinye ife na anyị o wee luta ọ Thanksgiving ka ọ bụ ife gbasara ụmụ bụ Thanksgiving ikene Chukwu ikene mmụọ niile ya na Chukwu na aja anyị ife niile mmụọ niile na fa nyere aka ife anyị tinye na anyị wee luta anyị ga-ekene fa ọkọ nnukwu ọrụ maka ọ nwere anyị na-ada eme ife mana anyị Igbo na-eme ife na anyị kwesịrị ikene Chukwu maka ya ọ Thanksgiving time ọzọ bụ daalụ sọ Harry daalụ wonderful choice. So yeah so rabbit is a powerful spirit. Rabbit is onwere anụ ọbụla na-enwere spiritual meaning anụ ọbụla ịmatụtụpụla nsị gị ji eji ọnya ka ife ji ewepụta akpụ na chocolate rabbit na agbabista ọ maka fertility ọmụmụ ọ maka ọmụmụ okay so izu a n'ọnwa ka baa arụ nyenekwa ka ndị be nna ya eligo ji ọfụ ọ bụ na ndị be nna ya ka eliro ji ọfụ makwa na chi ya ka eliro ji ọfụ ọ bụ na chi ya ka eliro ji ọfụ ebukwa na chi ya ụzọ li ji ọfụ uche gị dịkwa ya oyi gị ọ bụ na va na-eme ajụ na va na-eme ikeji amụrụ m ka season ka eme ikeji na ọ nwere oyi gị na va na-eme emume ji vasị gị mee gị invite ejekwana na ọ bụ na ndị be nna ya ka eliro ji ọfụ maka ijebe emume ili ji ọfụ na be oyi gị ma ọ bụ na ndị be nna gị chi ga-ama nsokpa ya ije maka chi gị aka emelụrọ ji ijekwa ihe enwekwa nsogbu nwekwa ike nwee nsogbu na ị na-eji imekwa ihe na nsogbu na nwekwa ị na-ebe ahụ inwe nsogbu nwekwa ihe maka gị na chi ga-ayọrọ chi ya nọ n'ụsọ na-enene ya maka na nwa aka liro ji ị na-eli ọ na-enene ya ije na-elili ji chi ya ama nli ji na ọ bụ na ndị be nna ya ka eliro ji anyị be nna ya melụrọ ji uche gị dị ya ọmụ technicalities ọdịnala people anọ nwe ike kuchi elu iwe ekwekwe ka iwe wee chi maka iwe wee chi ọma ndị mma nwe ike na-emebili gị ife ịghọtago ebube na chi ụzọ chi bụ ụzọ very very important don't make that mistake this year ọ bụrụ ị na-emegbu ya ụmụ Igbo nwere ajụjụ ife na-akụ kịta bụ 7:54 so achọrọ m ka life m na-akali 1 hour aga m na-abịa Wednesdays next Wednesday m ga-abịakwa from 7 to 8 m ga-abịa live aga m like next time onwe onye gbagota ka mụ na add ya unu na the discussion ka unu na-ege sọsọ ege mana afụkwa m ife unu na-ede obi juru m afọ daalụnụ rinne daalụnụ afọ m na o nwere onye nwere ajụjụ na thanks for coming and joining the live aga m esave ya ọ ga-adịkwa na my page maka ndị na-joinụrụ m fa ga-enwekwa ike wee unene wee ghọta ife nkụzi tata ụmụnne m ekene m unu obi juru m afọ a lot of you people na-eso m na-akwado
na support my na share kwa na follow me ofuma na engage na my posts dalo no rinne ife nne ma bụrụ ife nkata n'anya na oku akpọrọ nne ọ malụ mama ịma ụmụ ife ada eme ọ bụ na akpọrọ gị ma mmenwu ya ọ bụ na ọ bụrụ ife asị gị mee maka mmụọ na-eme ọ bụrụ mmadụ na-eme mmụọ na-eme nke anyị bụ mmụọ na-eyuzu mmadụ ka vehicle welụlụọ ife ekwesị ịlụ mana adị m happy na ọdịnala Igbo aja na Igbo ekwerekwa aja na Igbo sika fekwara ọ na-afịọ na-afa na ọja na Igbo ekwero dị fekwara ọja na Igbo ekwero ọdịnala anyị anata ọ na-anata ọfụma ọfụma ọ na-anata nye obi dị m aṅụle ya daalụ nụ rinne ekene m unu ọ ya adịla anyị niile mma ọ ya adịla nwoke mma ọ ya adịla nwaanyị mma asị m na ife ọbụla unu tinyela aka n'izu a ife ọbụla bụ ife time here is 1:56 a.m. nke ụtụtụ ewu nwanne m ka ị na-join m hey ewu Harry Chukwu ya adịla ya mma. Oh, you decide to join me 1:56 a.m. ụtụtụ adịla ya mma. A sị na Chukwu aja na Igbo ndị ichebe nna ndị ichebe ukwu nne yi anyị niile ma gị ma Harry ma unu niile ma Maureen Ngozi unu niile ka unu rabụ ndị join elu mụ unu erika mma mkpatịkwa afa I'm just looking Penny Ogweme Sunday unu erikakwa Maureen Ngozi Ndụbụisi Ọfọkaja Harry Chukwu unu niile biko na onye nna akpọrọ iwe wekwana unu nọ nke nna afụ na screen m Azụbụike Francis ekene m unu niile join m taa ndewonu ọ ya adịla unu niile mma ọ ya adịla unu niile mma na asị m na ife ọbụla bụ ife dị mma ife na-eweta ndụ ife na-eweta udo na-eweta ọṅụ na-eweta agamniru unu niile tinyela aka na ya ife anwa dịra ana na chi unu ọ dịra ana akala aka unu na unu ga-enweta ya a sị na unu ya enweta ya n'izu a na ife ọma ya emela unu n'izu a na ife ọma ya emela unu n'izu a na ife ọma dị unu n'obi na chi unu na aja na ibe nna unu ga-eme ebele ka o lute unu aka ife nna ya bụ ogologo ndụ na-arụ ike n'isi unu ife ọbụla bụ ife unu tinyela aka unu na-eme na ọ ga na-agazi na ọ ga na-aga na ajọ mmadụ ama mfu unu ajọ mmụọ ama mfukwa unu maka nsogbu erika na be anyị ndị ụkwụ na-akpọ esi na taa sị na m onye adị ndụ echi asị na onye nwa adịrọzi na ebe ọ bụ na ụnụ nọ na ife ọjọọ na ọnọdụ n'iru na ọnọdụ n'azụ na ome unu ewelu gafelu na unu ama mfịa na ọma nkwudo unu na unu ya ebi na unu ya atọ na ụmụ unu ya atọ na ọ ya adịla unu mma mgbe niile na ọfọ na agọlụ unu agọlụ mụ onwe m agọlụ anyị ncha maka anyị rabụ na-akwado ntọnanị ọdịnala na omenala Igbo na ọ ga-adị mma ọ ga-adịla anyị mma ga-adịla anyị mma mgbe niile ya ụmụnne m ndewonu ndewonu daalụnụ thank you so much for joining me daalụnụ rinne anọgo m 1 hour na aga m end life ma ọ ga-adị nụ next Wednesday 7 to 8 next Wednesday ka m ga-abịakwa ka mụ na ụnụ nọkalịkwa all summer time anya ka m ji nọdụ n'ilo ka anyị na-eme enjoy summer otu ọma nta aka kịta anụnwa summer agafelu ọtọm abịa winter abịa na anyị ka na-eme enjoy summer time ọnya mere m ji nọdụ n'ilo mgbe anwụ ji apụta daalụ rinne
There one woman name. Okay, I didn't know was a commission.